ọ nọ nwekwerechi ọ nwanne ọnụ nwaanyị mba awụchasịala nụ m eyi ụmụnne m ka m ghara m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba mza ya sị m na nwere akụkọ n'ugbo tụwara ya ụmụnne nụnụ ledele akụkọ ya na-ene ledele akụkọ nọ enwe ihe ọnụ hụtara n'ime nụnụ mee ka ya mara ya gaa n'ihu sị m na enwere nne nwaanyị ya na ya na-adị na mma na ya laikere agadi nwaanyị ahụ na-asọpụkwara na ya enyere ya aka mgbe ụfọdụ ọ bịakwa na shedie ọ sị ya nwa ya na eledela akwa na ole ihe ya ga-eji akwa n'ihi na ihe a na-akwa n'ọwụ akwa ya elechakwa na akwa na ewere kwara ya ezigbo blaụzụ chara jụọ materials ndị a ga-eji misie ya were mee dizaịn ya ma mma o yiri obiọma akpacha ya ọrụ na mma ya na nwaanyị na-erutezere nke enwe akwa mara mma ya kwafuru pụtara na ga-aba ya ya were kwara ya akwa ma o mụrụ gaa na ndị mma nwa ya nwoke ka dị ọkpara gara lalo ya gwawa ya sị na ya nwere nwa ya ahụ ya laikiri na nwa ahụ nọ ya n'obi na ọ bụrụ na ya lụtara ya nwa ahụ na ya ga-aka nka na ya ejichi ike biko lụtara ya nwa ahụ na ọ ya ka anọ na-eme nwanyị mba dị ọkpara ya asụ ngwa na ya ga-alaiki ịhụ the lady eme invite ya bịa hụ dị ọkpara nwaanyị ahụ ya nwoke na mma ozugbo ya lere ya ọma ya mma n'anya ọ baa ya anya na o topụrụ ihe eji nwoke mee n'ọrụ mma ile anya na ọ gbara ihu n'ime obi ya na ala na obi ya sị Chineke na o mere ya ihe kele na ọ ga-amasịkwa ya na nwoke na ọrụ mma ya ebido kpewe ekpere n'ime obi ya ka o nwee isi mana ke nwoke ihu atụgaghị ọchị ọ dịgaghị bright ya ahụ ya n'ihu ya na ọ like hụ ihe ọ hụrụ ogbuchiwe mma ya egwu so ma nọkwa ma ọ dịka nwaanyị ya na like nwaanyị dị chubi nwaanyị nwere ahụ dị mpịtị mpi n'ihi na ya nwa dị slim na ya enwe ha ya bughị ibu ya just dị slim na ya kpee obi nkọ ya takwanụ ha azụ na ihe niile ya na ahụ na ọ dị moderate ọ laghachi n'ihi na ọ n'ihi ya ka o kwere elu ọ laghachi without anaghị nọmba without anything ya laghachiri onwe ya ka ya nọkwa na-akwara nwa akwa ya akwa nwaanyị n'ugbo ene osogide ọkpara ya elu o kweghị n'ihi elu o loro tebe ile mma ya gwawa ya dewe sọ ọhụ nwa nwanne nwoke sọ like na ọhụ nwa ya hụ tere dị ọkpara nne ọsọ like na ya chọrọ ndị ka otelegwu na ya chọrọ ndị ka obi na azụ ha kwochaterela na ya amaghịte nwa ya nwoke ka esi ige nna ya yie nna ya na ọchịchọ ọjọọ ihe ọma nwaanyị ga-aha ka elu n'ala ọ na-aba ya chigbuo anyị ke osigide ọkpara chịwa gbuo mmes na ọ lekwana otu ọ dị na ọ ga-ama na papa ya makwa ihe rụma na ọ gbapụrụ dimkpa nwaanyị nwekwa na ahụ mama ya si ya kụziri gawa na ọ pụtara na nwaanyị gara otu n'ụlọ n'ọrụ hụ mma na nwere nwaanyị dote ya dị na ya na-ahụ ụmụ nwaanyị dịka dị n'ọnwa yori dịrị n'ọnwa gbajiri na ya na like ha na ya na-ejelos ha na ọ bụrụ na papa ya alụghị ya na ikekwe na ịlụ di gara ịra ya na ọnwụ nwoke niile na like cha nwaanyị gbara gbangidi gba nwaanyị ihe ya na nwa nwoke ya kpaka ka osigide ọkpara gwawa ya sị na ya ga-ahụ na nwa wo ya na like kwa ka gbara oke dị mkparụkwa ka buru oke ibu ya sị mma ya sị he na ọhịa ya na-ekwu na ya ma na ọnwa anya nwaanyị na ya gaghị like ka nwa ahụ gawa na family ọzọ ya gaghị like imis nwa this time around emezighị invite the woman na nwa nwoke abịazie na shid ya nga ya na-agwaga akwa gwawa ya sị nwa ya na akwa anọ ntara asa na akwapụta ya na akwa ahụ ọ dịla redi enwe mgbe ya gwere nwaanyị nkwa mana ya adịla used inye ya akwa ya sị ma na ọkwa eche m wetara ele na ya sị na o nwere otu ka ọ wa ọsọ ọ ga-akwara ha ke na o nwere aka kpọf na-enye nwa ya saịn mụ na agadi nwaanyị na-enye nwa ya saịn nwa ya nwoke achịwa lewe ya nwa chịwa sị na ọ ya nwa na-akwara mmanya akwa niile ọ na-eji oyiri di na-abịara ya chịa ọchị na nweta egwuregwu ahụ dịrị na ntị ya chịa ọchị ahụ ọchị dapụrụ ya n'ọnụ ya chịa ya otu ochi gụọ ya n'ihi na mmụta ochi ikwu ya na ọ sangro sofoni so na ọ ya nwa na-akwara mmanya akwa ahụ nọ mmanya na ome yiri di na-abịara ya chigide dịte na sandria foni na ntị na onu ya nwere plan mma ha ịhapụ ha gaa lụgharịrị di ya na-achị sị biko n'ụzọ ole na ụhụ plan ya dịte ntọ ya ọchị obiọma kpacha ya na ụdịka ọchị ka ya chịrị that very day n'ihi na o teele ya na-achị bụ ụdịrị ọchị ahụ na dịte na ote dịka nchi presented dogwu na ọ tọrọ ya ọchị so ọchị ahụ ya achị ga-eme ya ọ na-emekwu ya ọchị mmụọ
ọ na-ekwu ya sị na enwekwa ya lọtakwa nga atụ mma ha eto na ha lọtakwa nga sị na mma ha gbalagala na ọgalaga lụgharịa di na ọya maka ha ga-abịa ijide so ya na-achịsikwu ike ya sị mba ya ga-akwa ka ahụ ya ka ọ ga-eyiri di ya bịara na ya akwa ka ọ ga-eyiri amara na ọwụ mọmi ezinne a na-achị nwunye n'ọchị so mma ya na-achị obiọma kpacha ya mmesị ihe nwa na-akwa n'aka ihe nwa na-akwa n'aka nwa na nwere nsọpụrụ na nwa na ndị nwere zụrụ ya azụ na olene na nwata na mmalekwa ụkwụ ogologo na ọnya na-etu na nwa ya ọwụhụ ndị ka ihu nwaanyị ya bụ kasacha ote na ihe kashịrị na ọrụ na ọwụhụ di ya lụrụ ya na ịlụ di na ara ya ahụ na ya na-ekwu ekwuchi na-elekwata nwaanyị kwesịrị ịrụ nwa nwoke na-achị ya onwe ya dis woman ya nwa ya na-ekwu na-eme ya isi na-ebu ya ọ na-epuru ezi ya nwa nwoke sọweji mma ị makwara n'anya nwaanyị ka ha bịa kpasịwara nkata from ịkpacha nkata narị nọmba ha bido ekwuo ya bịa hụ na this guy okwu ọbụla shie nọ n'pụta wọchị ya sị Chineke nna kelekwa vitamin kelewa special vitamin ka o wetere na ngwa na elewa n'ihe ga-awụ nzube Chukwu na ọ wụta oke na nwata nwoke nụtara kpagidere ha erudoghị ihe a erudoghị 2 weeks o mee invite ka ya bịa Lagos bịa visit ya ihe etụga ya wụrụ gawa garute ngo obi rụrụ mma nwaanyị mbanụ na obi sara ahụ na ahụ dị ya mma na biznes gakakwa n'ọfụma ya ghọta ihe mere mma ha na-eji ere anyụkashi mma na odezu mma ha nọ on top of the world enwe ihe nwaanyị ka alakara ya sị ịnụkwa ego mara mma iruo n'ụlọ ebe niile na-echi ụlọ dachi ọrụ ya ka ya lawa o mee ya feel at home ya ejikere ọsị ya mbata ya na-abịata Lagos nabatacha ha ga-eri nri na itiri richa nri ọsị ya kpugharịcha ya jejecha ya Lagos kpugharịcha ya nnọọ abapụrụ gba brek zụta ice cream enwe ihe ọsị ya enwe ihe ya chọrọ enwe ihe ya otu ka ọ paga ya alaruo that day ya sacha ahụ rie nri oji ya guest room si ọkwa na ọ ga like oyi oke oyi na-atụ ya na ọbịa ya na ya bụ oge ihe na enwekwa ya nwa ihe ya ga-eme kama ọ ego gba ya ka oyi hapụ ịtọgbu ya chịwa ha si ya biko na ya hapụ gị ya ejiri nwayọ gaa nọ na guest room ya gaa nọrọ ebe ahụ o mekwa ime ime abalị ọbịa gụha ụzọ si ya na ya bịarele ma oyi ọtọgị na ekpekwa eduva na oyi nọkwa ya sị ma oyi tọgị ya nọ ọ laghachi ha bak na ọ bịachagburu ugboro abụọ n'abalị ya gwa sị nwa oyi tọgị ya nọ ọ laghachi ha so ruo dị n'eze ọsọ ngwa ka ha gaa ahịa ya ejikere bikọs ya chịrị n'akwa ndị na-efe itie na nwa mba na mma na ụdịka ije ahụ ya chịrị akwa gị na-efe iti ozugbo ya gụrụ pịa akwa ya nnọpụta ọsịa chai na nna ị mara mma nna na mma ya nọ mma ya makwa anya nwaanyị nụkwa ka ha gaa ahịa ọsị ha agawa ahịa ọgwọbịa sọ ya chere n'ime moto na ọ garịcha zụcha ihe ọ ga-amapụ ụzọ pụtakwa nga na bịa baa moto na ọdị nwere ka ya na ya bọsịrị obi ime ahịa ya na ya bọsịrị obi ime ahịa o bute waterproof ọsị ya zụwa ka ya natawa ya sị no na ka ya ebute waterproof ọsị ya no ya ga n'ahịa ahụ ya na ya abụọ na ya ga-ekwu ọnụ na ya edutere na ya zụwadele ka ya hụte ụmụ nwaanyị na-echi hụgharị ime ahịa ya chịwachiburucha onwe zụcha ihe ha na-azụ na ya abụọ bai moto ha lụwa ya lụrụte shie ihe ya maara n'ihi na mama ya kwara kala zụọ ha na ihe niile eshie ọ na-eri ya ọ na-atọbi aka na-asị chai na ya na fat na ya ihe bụ pasmak na ihe na-enye na 100 na onwe ha tu eke ya otowe rijucha afọ nọ so ha jụwa ọ ga-aleke ọhụrụ ga ọgala Lagos Beach before ya sị mba ya enyekwana ihe na ọ mbụ ya bịa Lagos ọzi oke na echi Sọnde ka ya kpere ga Beach otu ihe na moto kwelie agama Beach dị next day Sọnde ọ ya ka ha ruru na Beach nọ nri oriri egwu ebe niile suyi ọtọtọtọta ọhịa ọbụla ọ hụrụ jụọ eme ọ ya zege na o meṅara ya ka ha lụtara na that Sọnde ọwa ahụ ya onwe ahụ ahụ nke nwoke alakpụrụ na rum ya gwakwa ya sị ọkwa na nwakwa otu oyi jiri tụọ ya na taa na oyi ga-atọ ma ya dị shọ na ezigbo oyi ga-atụta mana oyi ahụ tụọ ya na ọ bịawakwa na rum ya nakwa ya na ya ga-ekpukpọkwaka ya onye akwa ihe ya ga-eme na ebe ya ga-ejọs gụba ya gụba ya chịwa ka ya nọzi na rum ya naanị ya echega ihe asị mba agụrụ ịga n'elu bed nka this guy doru ga ya na ya doru abidago nwa ya nọrọ nga akọrọ ya aka kpamkpam mgbe ya na-akọla aka kpamkpam o dohuru ụzọ ya ma ọ bụ n'ụzọ anọ o dohuru ụzọ kpam gọgba ya kurie ya gwara ya na oyi ka ezigbo oyi ga-anọ gọgba ya gịnị n'elu bed wuo ya na ya abụọ nọrọ nga na-egwu egwu mana enweghị ihe ha mere ọ naanị egwuregwu he discussie deep ọ jụọ ya deep questions ya nwa jụọkwana ya deep questions mana enweghị ihe ha mere dịka ọ gwara ya na enweghị ihe dị otu ahụ akpacha nkata ahụ chienwe n'ọkọta ka ya ebilite ọgwa ya sị no na ya first time ya ihe n'elu bed ya
na ọ ga-anọ ebe ahụ eri breakfast ya ga mere enwe tii ọkụ butere ya gasị nọkwa ya eriekwenye ịnụ ntara richaa ya echeta na ya ga-ala obi amapụ ya ọ na-arụcha ka ya lawa ugbo ine nwa agbọghọbịa zabịa narị ihe ọma Chineke mere ya sị mba ọ ya ka ya ṅụọkwara tii nọ ntara ṅụcha sakwa ahụ sụcha na ọ ya nwa ji aka eme ka the first move na ya gara gide bade yes susuo ya ọnụ na nwa mba na asọkwa nsọ m shikọtakwa ya mana ya in fact na o kwezighị ya na the guy na o jiri ịhụnanya nye respect ya enye ihe o deserve. From that day ha tọrịwa ya ụgwọ nsịrị ese nọkọta ese n'ehihie ese na mgbachatachi see n'uhuruchi see n'abalị see otu a ebe niile kichin ebe ọ hụrụ ya ọgụbulie ya okwewehụrụ ya na-alowezi naanị o sorozie ya lowe ihe olojewo ịbịabịa nara list na ya chọhụ ya na ọ dịla ya ọsịsọ osoro ihe ya na ya bụ osoro lowe akpa ụmụnna ga-anata list bịakwa ụgwọ isi lụọ ya ote nwoke na-eshi alụ nwaanyị ya dọwa di ya gwa di ya sị na ya ga-ala eke ka ha na mama ya soro laghachi na ya adịla used to mmanya na ebute meshin ya ga-enwegodo customers ya nwere ya na-akwara mmanya akwa di ya chịwasị ya hụ na ihe eji ya na mmanya shiri ike na ngwa ka ya gwa mmanya ejikere ha na-atọ abịachi back to Lagos ka ha bịara Lagos ebido pawa nne di bido pawa ya kewe ya ishi mewe ya ishi ya doiga meshin ya were na-akwara ya akwa were na-emegharịrị aka enwetabere shop ihe bụ naanị na meshin ya na-akwara ya akwa ya na ya na-akparawa nkata na nne di ya nọrọ complete 3 months n'ụlọ ya kpara ime izu egbucha ya enweta onwe nne di ya ebe ntụrụ si ya ka ya lawawa nwa nwoke tie na moto kwụọla ya lụghachi ha nụrụ ya mụọ nwa ha na amụọ nwa nwoke na nhụ nwa ya nwoke na nhụ nwa nwoke ya mụrụ na nwa ya nwoke onye hụ ha levu ọba n'anya na nwa ya ọ dị nnọọ huge dị nnọọ plumpy nwa mba nnọọ because of ote dị echi na-apa ya ebido bue ara asoshiwa ukwu asoshiwa ya mụchara nwa afọ Chineke nna mere ya ebere ya nwa afọ ya gwado na ya amụọ na nwa ka ma na ebe ibu ya lara na ọgwụ ukwu na obi ya na mhụ ya kọv ya pụta mhụ ya nwaanyị esekere ya mgbe aka elu onwe na mmiri onwe ya eju ya afọ obiọma akpa ya na this man wepụtara the inner beauty mee ya tọọ enwe ihe wegide nwaanyị sacha ya ngacha ya dụpụ nwa ya na-eke gbagbagbagba ka ha lụtara Christmas last year onye ọbụla lọtachichara ma nwanne di ya nụtara kedu ọkpara buzo reject ya gara lewe tiwe still ọlụbekwa nwaanyị ya na-eti ise ịnụkwa ya masị mmadụ otu nọcha n'ime ịnụkwa nuo di ya abịa gwa ya sị biko na olobelu ọhụụ na nwunye ya mara mma na ya biko gbarakwa ọgwụ ya ṅụọ ọgwawa ya sị ya mere ihe ahụ ọ chọrọ ime biko na ya gawala ije ahụ ọ chọrọ ịga na gịnị ka ọ medere na gịnị ka ọ na-akọ na ihe nwatakịrị mama ha hụtere na nne enwere mgbe ya wepụtara ọnụ gwa ya na ya na-alụ gị enwere mgbe ya wepụtara ọnụ gwa ya sị ya gawara onwe na ya chọzie na mma ya bịara kwucha ya hụkwana ya mmanya na moto lawa ka ya gaa gbawa mbọ gadawa ego mewekwanụ ihe ọzọ ya nọrọ na nwanne nwoke gwawazie nwanne nwoke na ọ na-ara nwunye na as long as ya na this lady be here na ya abụọ agaghị awụ otu ha ga-awụ nwanne na ya na-ara ihe ruru ya na ya na-ara ka emere ka ọzọ di ya ajụwa esi mgbe ị hụrụ nwaanyị ị hụtere ṅụ o nwere fon nọmba gị nwee fon nọmba gị nọrọ n'ihu nne ṅụ gwawa mama ṅụ na n'ihu this lady ehụtere ṅụ jụwa mama ṅụ sọ kwa ma ọ dịka nwaanyị na-alaiki na ị na-alaiki ya mere ka ebu anọ kwuo n'ihu kwuo n'azụ na ị na-alaiki ya gbangidigba na ị na-alaiki mgbe ya nwetara nwunye na ọ dị slim na ọ bikọs ya pechapụtara ewe ego n'ahụ ka ọ bịaziri chetazie na ehụtere na kemgbe o kwere mmekwa na moto lawa asa onye hụtere mmadụ ọsị ka ya laga chọwa ego nakwara ndị gị nọmba ịnụ ị naghị akpọ kemgbe ha many months nweta information na ọ dị sem gị ka ya lụgazi ọgwawasị ya na nsogbu anụ ihe onye asọ ka onye eri na ya gaa n'ihu na ya na-alaiki nwaanyị kpọrọ nkụ n'ọhịa o kwuru na ntị ya elekọlọtaziri ugbu a hụzie nwunye na-asị na ya ma na ọ mara mmadụ ote na ya nara nwunye na-enye ihe opportunity ikulu dan lele this girl na ya test gị ya nara ihe nọmba bikos ya chọọ nọmba ya mama ya ga-enye ya na
nwanyị mba nọ ya na-ele ụmụnne ha na-aghacha ọnụ, ya na-ele ụmụnne ha na-aghacha ọnụ, aghacha ọnụ, aghacha ọnụ. Ọ ya ka okwu ahụ bịa ruo ebe ọ dawara akpụ ya si biko na ka ya ekwu okwu na ya nwere okwu. Ya gwawa nwanne di ya Kediọkpara si ya na ya awụghụ piece of furniture, na ya awụghụ piece of furniture. Na mgbe ahụ ọ lọtara na-akọ akụkọ Chubi na ogwongo okporoko na onye kpọrọ nkụ na onye dị buru ibu na onye nwere ahụ, na ka ote mmụọ ya shiri gwe ya na ya nwa laikiri onye dịka ya, na ọ bụrụ na ọ gwara ya na ya ga-ekwe, na o mege ka ya ọdazi ihe ya na onwe onye ọbụla the highest bidder, onye ọbụla ọ daba, onye ọbụla pụtara na ya esoro onye ahụ. No, na onwe ahụ mgbe ọ gwara Sadia mama ya laikiri ọ ya laikiri ya, na enweghị mgbe ọ si ya ya ga-alụ ya ya ekwere emechazi ekwe, na enweghị ihe ịplanụrụ onwe gị. Na ọ lọtara si na ya kwuo na ntị ya n'ihu ya na ya na laiki ụmụ nwaanyị bụ iko tele n'ike ara, na ele ihe ọ hụziri ugbu a o ji di ya ka no ya chọkwa mmadụ inye di ya nsogbu, ya chọkwana ya iwu dị rizin ụmụnne abụọ ji ese. Nwanne di ya na-agwawa si na ya bịa lọra ya na ọ ga-esi n'ụlọ kọmpand nna ya pụ, na papa ha nwụrụ na ya nwa nọchiziri ya nwa Diọkpara na nke e kwuru nke ga-eme, na as long as ehotere n'aha ya izede na ọ nọrọ aha ya ọ ya pụọrọ ya, na ya na nwanne ya agaghị ado nwaanyị udo. Ya nọrọ nga lege di ya agwawa si ya na mgbe o jikere ka ha pụọ ụmụnna ka ụmụnna manyere ha ọnụ na ọ weta ọhịa ga-eme. Na ekwucha ihe ahụ Disemba ahụ nụnụ ihe a na-ada ememememe ihe nweta oshi nweta fon nọmba ọ kpọọ ya si ewekwala iwe na ya ga-asị na ya dị hash na tone ya yuzuru ya like ya, na ya dị very very sorry, na ya biko na ya dị very very sorry, na ya gbaghara na iraise voice like that, and otu ya esi lọta hụ ya na otu ya esiri pụwa, na mgbe ahụ ya lọtara na enwere ihe kpọdaga ya na ihe kpatara na ya naraghị ya nọmba that time, na ya dị sorry. Ya gwasị nsogbu anọ na ka ahụ na ọ ga-ala. Akwụkwọ di ya silekwe nwanne nwoke kpọrọ lekwe ihe okwu gị, di ya chiwa nwanyị mba na na ọ wụzi otu a ka this guy na-eshi akpe mgbe niile ọ na-akpe, every time ọ na-akpe, mgbe niile ọ na-akpe, mgbe niile ọ na-akpe, every time ọ na-akpe okpe nọkọzi. Ya gwa nwanne nwoke si ya ga blọk kwa iwu ka ọ hapụ ịhụta ya na ọ mkparị bifo ya kwuo na ọ ya nwa the next nna adị ya na nna adị ya nwụọ na ọ ya na ọ kwanyere onwe ya ugwu na enweta na-eshi akpọ nwaanyị nọ na di na ọwụhụ like this na ọ na-edistọb eleghị ga ekpe ya ekpe ebe 11:30 na ifuliwe na ya na di ya nọ n'eluigwe ezikekwa ihe highị ụra ọha ezughị ike ọha gba nkata ọ ya agbagharịchana for the day ezughị ike 11:30 pm na ọ dị too late isi ka emere fon kpọwa mmadụ. Di ya gwes na ọ zawa ya kọlụ until ya abata na ihe enweghị okwe na akpe na ọ zawa ya kọlụ until ya ebubata. O ya ka o ruru otu ụbọchị ọkpọ ya si ya na ya sendere ya akaụntụ nọmba ya ka e tire ya ego were leta onwe ya. So oke agwa so drọp ọkọlụ n'ugbo na otu ga egbu na ọkwakwala di ya so o na ya ga agwa di ya gbanyụọ fon gwa nwanne nwoke wụ di ya silekwekwe ke the next one. Nwanne nwoke agwa si enye ya akaụntụ nọmba na enye ya akaụntụ nọmba na ya egbula oge enye ya akaụntụ nọmba ya were akaụntụ nọmba sendere o tire 200,000 si ewere gege n'isi ya so o kelecha ya gwa di ya silekwa ihe o tiri 200,000 DS good n'ebe o ji ego na-ewetana ka eriri me na onye nyere nwunye nwanne nwoke ego ọwụ ihe ọjọọ na o chere na ọ ga-abata na ọ ga-abata. Ọ ya ka ọ bịa send were ya WhatsApp gwa ya sị ya ga-achọ ka ya na ya abụọ ọhụ na ọ ga-agwanụ di ya ka ya lụọ ụmụnna ya ka ya onwe lọta ka ha metie na village. Ya si oke ka ya lene ma di ya ọ ga-ekwe release ya ya ka ore di ya silekwa ihe o kwuru DS good na nwaanyị mba nọmza na awụ di ya elu ọ sị enyedere ya WhatsApp ka ya gụrụta nwune meseji anọja sentịrị ya sị na o nwere ka o sentịrị ya ma na ihe a niile nwanne di ya sendị ga di ya ego ga na ọ transfer ga na fon ya. Ọ ya ka di ya ji fon mgbe ụfọdụ ọ na-aga ya mgbe ụfọdụ ọ na-esevu ihe niile a ruo otu ụbọchị nwanne di ya gwawa ya na ya dị obsessed with her na ọ na ya agaghị enye ya chance ịbata na ndụ ya, na ọ na ya agaghị enye ya chance ịbata na ndụ ya bịa o mee ya obiọma ya nwa mekwana ya obiọma na ọ ga-aga ha like the next action ya ga-eteke otu ọbụla eshiri tee na ọya nke hụtere first and ọya nwawo Kediọkpara and ọ n'ụlọ nna ya ka ọ nọ na ya agaghị like ma ọ na ya ghọtakwala na ọwụ mbugharị ka o bugharị gị
nwanyị mba nọ di ya gụọ ihe nọ ntara kpọwazie nwanne nwoke na fon kparịwa ya na ewepụrụ anya na ahụ nwunye nakwa wetele 200,000 naira ya sịkwana ka ekele ya na o wetele dị 200,000 naira nakwa ọ kpọga nwunye mara excuse lọta ka ọ bịa taa nwunye bịarịa nwunye ya elu na ihe ahụ otu gị na ọ ga-ahụ ya na ya na ya abụọ ha ebido gbawa wọọ ihe ahụ ewute mgbe ya ghọtara na ọhịa di ya mere ya gwawa di ya nọ endenjaga live nke ya na mgbe ahụ ọ chọrọ ịgwa ya ihe ọ gara hapụ ya ka e ji ọnụ ya gwa ya dat na ihe a niile ya ga-akụrụ ya die without a threatening ya na ya ga-akụrụ ya die ya nwa wudi eburuzo ga gwawa nwanne ya dat na ihe niile o send ga ma ego magịrị ya dị aware of it na nwanne nwoke ga-ahụtazi na ya nwa plegi na ọ dịghị mma na ọ ga-eme ya ihe ọjọọ nwanyị mba di ya asa na ọ dị egwu na onye awụkwana ya onye awụkwana ya asa onye awụkwana ya ọ ya ka mmanya eme ha niile invite na ya achọla ịnwụ na onye ọbụla lọta ka ya gwa onye ọbụla ihe ya chọrọ ịgwa ya ka ya gwa onye ha gwa ha okwu ikpeazụ ya nwere before ya na ọnwụ n'ugbo ya na ya ebe ka ha larutere hụ na mmanya gbachiri nne di ya gbachiri ike enweghị ihere ka ọnwụ na-aga ọ na-anwụ taa na echi na ya kpolatara ya rulatara ha n'ihi na ya nọga ya ghọtaga ihe gaga on nwanne di eke nwoke kedị ọkpara nwanne di eke dị ọkpara jụwa ha so ọwụghị naanị di ya ka o ji agbagakọrị ka chọọ na ọ kọgakwara mma ha ihe niile ya gwa sị na ọwụ ya makọgara na ọ dị gwụkwana nwanne nwoke ripọt ga ebe mma ha nọ na ọ hapụgara nwunye na ọgwa ya ọ hapụgara nwunye na ya amaghị o ji enyeke ha nsogbu na ya amaghị ihe o ji na-edistọbụ ha inye ha nsogbu na ụmụ nwaanyị juru eju na ọlụ ọnụ nwaanyị chọọ nwaanyị ọzọ lụọ ụgwọ wee sị na akara aka na ọwa akara aka na ọ ya maka edere ya na ya bụ na as long as nwanne nwoke gbara oso onyeghị opportunity ilele ihe lee ya ọfụma mee ya accept na ọmama ha hụtere ọgba oso ga vuru ga lụrụ na ya na ya abụọ agaghị esi n'otu ụzọ aga na onye hụrụ nwanne gbuo na ihe ha kwụ ya gwa di ya sị ka ya na nwanne nwoke bupụta okwu a ka ndị obodo mara ha ọnụ di ya gwawa sị na mpa ha doro ha aka na ntị na onye ọbụla bịakwarala ha ikpe na ha ekoghị ka nwanne mezie ka nwanne na ihe di ya kwuru nọọsụ ejinugbo ka anọ nwanyị mba nọ di ya anwụọ na accident ka eliwekwere di ya elicha ha laghachi ha Lagos ebe ya nọ na-enweta nwanne di ya nụchiri ma oshishi ma ala bịa n'ụlọ na ya ma ya jụwa ese loto onye daretiri ya ebe a ọgwọwa ya sofide na ya amaghị ebe na bifo alụọ ya na ya bịara ahịa several bịa visitie nwanne ya nwoke na ihe ọ nwere ịgwa ya na ya bịara ịkonsol ya ya gwawa ya sị onwe ihe dịka ịkonsol na ya na ya abụ enweghị okwu ya guruzi egushi ekweghị emeghere ya ụzọ that night ọ nọ n'ezi nọgachi egwu ọgwọwa ya sị na ihe na ya mere taa na ya agaghị echefu ya mana ya maa ka dat na ọ wee dangerous thing mmadụ emesi ya iwe ya gwawa ya sị dịka o gburu nwanne na o shiri ụlọ ebi tretịn dịka o gburu nwanne na ọ ga erila asa na ọ ga ya ezuola oke na o shi n'ụlọ ya pụọ now mama ya na papa ya ha wee si elowe na ọ ka otu nwa ka ọ ka mụrụ na ya elowe na ọ otu nwa ka ọ ka mụrụ bịa hụ di ya lụgharịrị nne di na-ebe si ebe dị ọkpara ya nọ na-alụbeghị nwaanyị ugboene n'ụlọ ikele na ọnwa kpụrụkọla n'ụdị ya na ole ma ọ ga-anabata na ya biko gbaghara ya na ya achọghị ka ịlụzie na ya achọghị ịlụzi ya for any reason na ya chọrọ ya ka ọ nọrọ n'ụlọ ya chọrọ imete asị nwunye nwa ya chọrọ ka ya na ya abụọ biko na aga awa ya na-eme ha onye ọzọ ga-abanye anya nne di ya na-ebe ọ ga-ebege mgbe niile ọ n'ụlọ ọgwụ na m jude elu unu biko na ya chọrọ ịlawa mana nne di ya kwute na ya chọrọ ịla ya ekwutele dị ọda time ebuga ya ụlọ ọgwụ kwuo ihe ya ọzọ BP ya agbago ebuga ya ụlọ ọgwụ n'ọnọdụ dododele ya ọdụ on what to do na enwekwara ihe m nwere ịgwa ya na ngwa ya ọgwụ ekwele kwucha m si ya nne m anọ na m ihe ikwuru ọ ka esi nne di ṅụ nwere high BP ya nọ na ị na-ala ya egbubo o nwere ihe ị na-edere chọpụta ma ọnwụ dị ọkwa aka ya anọghị n'ime ya ọ bụrụ na ị ga-ebupụrụ ya ndị obodo demand na nwanne dị threatenụrụ gị na dịṅụ hapụga ihe ya nụnụ dịṅụ so mama papa ha so ha ko n'ime ụlọ ha edozie ka nwanne o dipendịrị
ma mmadụ hụtakwara nwanne ka nwanne. Ọ ma ị ga-aga gwa ndị obodo na ị chọrọ ịma ihe gburu di na site n'okwu ọnụ nwanne di lekwe ihe n'okwurule na ị na-ele anya n'aka ya n'ọnwụ di. Ndị obodo agaghị agba okwu dị ụta nkịtị. Ha ga-eme ya n'ụdị o kwesịrị, jụọ ya ajụjụ n'ụdị o kwesịrị, ya ekweta n'ụdị kweta ma ọwụ ya egosi dat n'aka ya dị ọcha. O pruvuo n'aka ya dị ọcha, good, gị kuru nwa lawa. Ọgọdụ ma ị ga-alụ ya, a ga-emere di gị omenala. Ọ ga-abịa n'ụlọ nna gị bịa kwụ ụgwọ isi n'ụlọ ọma. Mana aga m asị mmadụ dị ụtọ alụla ya. Don't go. Anwakwala ya nwa. Opuruvu. Don't marry this type of man. Ị gaghị last n'aka ya. Mee ka nne di gị ma understand. Ọ were ga-akpụrụ gị na ya nọrọ. Wee na mgbe ọbụla o nidiri na ị ga-anọ dị for ha. Ebe ọbụla ị nọ ịchọ ị ga-akpụrụkwa na gị na ya nọtụcha n'ala. Mana ịhụ na dị ọkpara ya ahụ alụla ya. Ụzọ anọghị ebe ahụ nne m. Ga-ehụ dị ọzọ ga-elụgharịrị. Ụmụnne m ọhịa m gwere. Enwekwa nnọọ ihe unu ga-atụkwasị ya. Ọ sọ unu gbatara osi enyemaka na nne di na-ebe egbugbu oge mgbugbu. Diọkpara nwanne di na-ebe atụgburi onwe ya eme ka ịhụnanya ogbuolie, na-agwa ya na ọ na ya ga-alụ ya n'ebe nwanne ya nwoke anwụna na ọnwa ewerere na-akọ na ọ ga-awụ ya na Chukwu dere ya na ya abụọ na ụlọ gwadele what to do. Na at this point n'ike gwụrụ na ya hụrụ di ya n'anya, na ya gbagakwara na di ya mkpe, na ihe niile na this man na-eme na ya ka na-agba mkpe ote ya na-ekwughị mgbe ya ka na-agba mkpe. Na enwe ndụmọdụ unu ga-enye n'unu nye ụmụnne m ọgọ ọha n'ọnụ. Udo dịrị unu.